Oto dini Jesu. Tata bụ ụka nke 23 n'oge na-adanyeghị n'emume afọ nke 3 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata, Janet Adaka na-enye Chineke ekene oge ugbu a ọ na-elote mgbe eji were mụọ ya, wee na-ayọkwa ka Chineke si etu a na-agọzi ya, na-echekwaba ya, na-emekwere ya ihe ya bụ n'obi. Greg na Skologa Amaka na-asịkwa happy birthday. Ka Chineke na-agọzikwa, na-echekwaba Jenny Adaka na Tobi Akubilo, ndị nke na-elotakwa mgbe eji were mụọ ha. Ifi ya eme echeta na ezinụlọ ya na-asịkwa happy birthday n'isi Janet Adaka, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ya, na-echekwabe ya, na-edu ya. Greg na Skologa Amaka na-ayọkwa ka Chineke na-agọzi, na-echekwaba onye ya Ọga Amaka, wee na-emekwere ya ihe dị mkpa o bu n'obi. Fidel Osuji na-ayọ maka ihe o bu n'obi, na-ayọkwa ka Chineke gekwe ezinụlọ ya ntị na ihe ha na-ayọ. Lorita Ogunna ya na ezinụlọ ya na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche n'ụzọ pụrụ iche n'isi ezinụlọ Siwayo Ogunna ya niile maka amara ya, nchekwabi ya, ebere ya, nke ka nke nwa nke a ga-ekubata n'ụlọ ụka tata. Pati ndị Igwe na yọ maka mkpụrụ obi mama ya Theodora ndị Igwe. Helen Obi na yọ maka mkpụrụ obi Devion Jidechi English, ofu arọ o ji wee rapụ ụwa nke anụnwa, wee na-eletekwa arọ 3 o ji were bịa ụwa. Greg na Skolom Ọga Amaka na-ayọ maka mkpụrụ obi Monsignor Marius Obiagwụ. Chi gọziri Iwuchukwu na-ayọ maka mkpụrụ obi Barbara Ụlọakụ ihe na-etu. Fidel Osuji na-ayọ maka mkpụrụ obi Livinus Osuji ihe Chinyere, Felicia Osuji, Elizabeth Duru na Fada BAA Osuji. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Remi Udeze. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara na udo nke Onyenwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Jọrọ nwanne gị nwanne lote dị, jọrọ m ya ajụjụ ọma, lere m anya n'ihu, gọziere m ya maka na ọ bụ nwanne gị. Kwuo okwu ọma n'isi ya, kwuo okwu aṅụrị n'isi ya, kwuo okwu mgbake n'isi ya. Gị nwa bụrụ nwanne gị a Chukwu na-azọ ndụ, Chukwu na-enye ihe ọma, nye ya aṅụrị nke ịhụnanya, si ya na ọ ga-adịrị ya na mma. Anụrị m ya sị nwanne gị na ọ ga-adịrị ya na mma. Ala Amerịka ga-eme ya mma n'aha Jizọs. Eji m aha kasị aha niile bụ aha Chukwu n'onwe ya of Acts 4:12. There is no name under heaven by which man is saved except the name Jesus. When anabata anyị niile n'ụlọ obibi nke Onyenwe anyị, Psalm 84 verse 1, how lovely is your dwelling place, Lord God of hosts. Aja misa bụ aja nke 23 n'oge na-adịghị n'emume. Oku a na-akpọ mụ na gị n'ụbọchị nke taa bụ, amara m otu m ga-esi kọwaa ya maka na ọnụ ga-adịkwa surprise. Jesu si onye ọbụla n'ebe a kpọọ di ya asị, kpọọ nwunye ya asị, kpọọ ụmụ ya asị, kpọọ nwanne ya asị, kpọọ onwe ya asị. Akwụnụ hụrụ ihe mgbanwoju anya nọ na ya. Ya bụ aja misa ka anyị rịọ na Onyenwe anyị ka o nyere anyị ike ịghọta ihe ọ na-achọ n'aka anyị, isi anyị kpọọ onwe ya asị, kpọọ onwe anyị asị, kpọọ di anyị asị, ka onye anyị onyinye nke amamihe of the first reading of Isaiah 11 verse 2 iji mata ihe nke ụwa ma chọkwa ihe nke n'igwe. Anyị na-arịọ na aja misa maka ọdịmma anyị niile nọ n'ebe a bụ ndị tụkwasara nchekwube ha na olileanya na okwukwe n'ebe Chukwu nọ, maka nnwere onwe na ọgwụgwọ nsọ. Na-arịọ ya ka onye anyị amara nke nnapụta, nke aṅụrị na nke mmeri site na aja misa, site na Kristi Onyenwe anyị. Ngwazienụ ka anyị gbakwunyezienụ ebumnuche anyị ndị ọzọ. Iji kwadozie onwe anyị nke ọma maka ihe omi nke adị asọ, ka anyị kwete na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Mere anyị ebere, mere anyị ebere, n'ihi na anyị emehiewo. Nna, mere anyị ebere, Chukwu. Gị onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elugha, Onyenwe anyị mere anyị ebere, o Chukwu. Onye bịara n'ụwa
ịtọghata ndị omenjọ. Kristi mere anyị ebere, o Kristi. Gị onye nọ n'aka nri na ịrịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mere anyị ebere, o Chukwu. Chukwu mere anyị ebere, n'ihi na anyị emehiewo. Amen. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị gaa, duru anyị ruo na ndụ ebighị ebi. Otito dịrị Chineke, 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 otito dịrị Chineke. Onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere, anyị ebere. Onye na-ekpochapụ njọ nke ụwa, nọrọ arịrịọ anyị, arịrịọ anyị.
Otito dịrị Chineke. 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 Nyere m nsọ n'ebe Chukwu nna. Ka anyị rịọ arịrịọ. Gbakwunye ebumnuche gị, echefukwana. Chineke nna anyị, nzọpụta si n'aka gị abịara anyị. Ọ bụ gị họrọ anyị, bịakwa mee anyị ụmụ gị n'ime Kristi. Biko were obiọma gị lekwasị anyị bụ ụmụ ịhọtara ahọta anya. Biko na mee ka ndị niile kwere na Kristi nweta ezigbo inwere onwe ha, wee nwetakwa aṅụrị dị ebighị ebi. Anyị na-arịọ gị nke a site na ndị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị eze ebighị ebi ebighị ebi. Ihe ọgụ a wetara n'akwụkwọ amamihe. Olee mmadụ nwere ike ịmata obi Chineke, ma ọ bụ onye ga-akọta ihe Chineke bụ n'uche? Echiche nọ mmadụ n'obi abụghị ihe a na-atụkwasị obi. Ihe anyị bụ n'uche na-agafe agafe. N'ihi na ahụ na-anwụ anwụ na-anyịda mkpụrụ obi. Ụlọ aja nke a abịa were ọtụtụ ihe na-adịgide uche mmadụ. O sirila anyị ike ịmata ihe nọ n'ụwa. Ọ bụkwa anyị nnukwu ọrụ ịchọta ihe dị n'ihu. Ma olee onye ga-achọpụta ihe nọ n'eluigwe? Onye pụrụ ịmata ihe ibu n'uche ma ọ bụghị na ị nyere mmụọ nke amamihe, bịakwa zitata mmụọ gị dị asọ nke si n'elu kacha elu. N'ihi nke a ka ụzọ ndị nọ n'ụwa ji kwụrụ ọtọ, abịakwa kụziere ndị mmadụ ihe na-amasị gị. Onyenwe anyị, maka na site n'ụbọchị mbụ, ọ bụ site na amamihe ka ejiri zọpụta ihe ọbụla na-amasị gị. Okwu nke osebụla ụwa. Abụ ọma na azịza. Azịza. Onyenwe anyị, gị bụ onye nchedo anyị site na ndụrụgandụ ruo na ndụrụgandụ. Ị na-emegharị mmadụ ka ọ bụrụ ntụ. Ị bịakwasị ụmụ mmadụ laghachi n'azụ, n'ihi na puku afọ n'ihu gị dị ka ụnyaahụ gara aga. Ọ dị ka nche abalị. Azịza.
ị na-azachapụ ndị mmadụ dịka nro, dịka ahịhịa na-epulite n'ụtụtụ. N'ụtụtụ opue bịa metụ ifuru, ma n'oge mgbede ọkpọnwa bịa nwụsịsịa azịza. Ka anyị mata otu ndụ anyị si dị nkenke, ka anyị wee nweta amamihe n'obi anyị. Onye nwe anyị, ma jụọ, iwe gị a ga-adịgide ebighị ebi? Gosi ụmụ odibo gị ebere gị. Azịza: na chi ọbụbọ mee ka anyị jupụta n'ịhụnanya gị. Anyị ga-aṅụrị na-egorikwa ụbọchị niile nke ndụ anyị. Ka ihu ọma nke dị nwenụ Chineke anyị dịnyere anyị, ka e were nyekwa ọrụ aka gị anyị ọganihu. Azịza: ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara Filemọn. Kama n'ihi ịhụnanya ọkama ịrịọ gị arịrịọ, ana m echetara gị na ọ bụ m onwe m bụ Pọl na-edere gị akwụkwọ a. Ugbu a aghọọla m agadi, ma nke ka nke bụ na abụtọkwa m onye a tụrụ mkpọrọ n'ihi Kristi Yesu. Biko, ana m arịọ gị arịrịọ banyere nwa m mụtara ebe a kụrụ mkpọrọ n'ụkwụ na n'aka. Nwa m na-ekwu maka ya bụ Onesimus. Ana m ezighachiri gị ya. Enwere ike isi na m sikwa otu ahụ na-ezitere gị akụkụ onwe m. Ọ ga-ala atọ m ụtọ n'obi ka mụ na ya nọdụ, ka ọ na-ejere m ozi kwesịrị ijere m oge a niile m nọ mkpọrọ n'ihi ozi ọma ahụ. Ma achọghị m ime ihe ọbụla na-enwetaghị nkwenye gị, ka ọ ghara ịdị ka mmanyere gị amanye ka ime obiọma, ka a ga-asị na obiọma ahụ esighị gị n'obi pụta. Kama achọrọ m ka obiọma i mere bụrụ nke siri gị n'obi pụta. Ama m na a napụrụ gị Onesimus nwa oge ntakịrị, ka e wee nyeghachi gị ya mgbe niile ruo mgbe ebighị ebi. Ugbu a enyeghachighị gị Onesimus ọzọ dịka ohu, kama ọ bụ dịka ihe karịrị ohu, nke bụ nwanne dị ụtọ. Ọ bụ onye m bu n'obi karịchaa. Mana nke gị na ya bụ na ọ bụghị sọsọ na ọ bụkwa nwanne gị n'ime Onyenwe anyị, ma ọ bụkwa nwanne gị onye gị na ya si n'otu agbụrụ. Ihe ọ pụtara bụ, ọ bụrụ na iji ihe dum jikọtara anyị ọnụ kpọrọ ihe, nabata ya nke ọma otu ị ga-esi anabata m nke ọma. Okwu nke oseblu ụwa.
odibo gị, kụziere m iwu gị. Aleluya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Luku dere. Otu mgbe nnukwu igwe mmadụ so Jesu na-aga n'ụzọ, o wee chigharịa sị ha, onye ọbụla na-abịakwute m ma ọ kpọghị nna ya na nne ya asị, na nwunye ya na ụmụ ya na nwanne ya nwoke na nwanne ya nwanyị na ndụ ya, onye ahụ enweghị ike ịbụ nwa azụ m. Onye ọbụla kwa na-agaghị eburu obe ya soro m n'azụ enweghị ike ịbụ nwa azụ m. Ọ bụrụ na onye ọbụla n'ime unu nọ ebe a na-akwado iwu ụlọ elu, ọ bụ na ọ gaghị ebu ụzọ nọdụ ala pịa ego na ụlọ elu ga-ewe, ka o wee mara ma o nwere ego ga-ezu ụlọ elu. Ọ bụrụ na o bughị ụzọ ma otu a, o nwere ike ịtọ ntọala eji ewu ụlọ elu tupu ọ chọpụta na o burula ọrụ ọ na-enweghị ike ịrụcha. Mgbe ahụ ndị mmadụ ga-eji ya na-eme ihe ọchị na-asị, leenụ kemgbe nwoke a bidoro iwu ụlọ a, ma o nwebeghị ike iwucha ya. Ma ọ bụ, olee eze ga-achịrị puku ndị agha 10 buru agha gawa ibuso eze ọzọ nwere puku ndị agha 20? Ọ bụ na ọ gaghị ebu ụzọ nọdụ ala tụlee ma o nwere ike ibuso onwe ya agha? Ma ọ bụrụ na o nwere ike, ọ ga-eziga ndị ozi rịọ, kwe nkwa, mee ka e kpee udo mgbe onye na-ebuso ya agha nọ n'ebe dị anya. N'otu aka ahụ kwa, onye ọbụla n'ime unu na-ebughị ụzọ jụọ akụ na ụba ya niile enweghị ike ịbụ nwa azụ m. Ozi ọma nke ose bụrụ ụwa. Ka anyị site n'ụzọ ọma nụrụ nweta ndụ ebe ebe. Amen and amen. Anaghị m olu na okwu ọ mapụrụ n'obi, ọ tụghị ụjọ. Amen and amen. Ọ Chukwu ga-enye anyị amamihe anyị ga-eji wee ghọta ya, nye anyị obi anyị ga-eji gbarie ya, nye anyị mmụọ nke anyị ga-eji wee tinye ya n'omume. One with God is always with the majority of Romans 8:31. And if it's for us, nobody can be against us. Amen and amen. Onye bere, onye amamihe ka Chineke mbụ. Ọ hụrụ ụwa n'anya, ọ dị ebube, ọ dị ebube, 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 ebube ka chi anyị dị. O Chukwu onye ebube, ọ chi m dị ebube, ebube, ebube.
amasị amasị. Amama amasị amasị. Amama amasị amasị. Eze Jizọs onye mmeri. Amama. Anaghị m anụ olu gị, anaghị m anụ olu gị o. Make it louder, make it louder. Join, join, join. Mepee ọnụ gị, mepee ọnụ gị. O eze Jizọs onye mmeri o. Aṅụrụ aṅụrụ ndụ m ịbụ onye mmeri o. Ụzụ na-akpụ nwa ịbụ onye mmeri. Chukwu n'onwe ya onye mmeri o. Aka na-agwọ ọrịa m ịbụ onye mmeri o. Onye na-eme ma izuru oke. Ọ n'ezie Chukwu n'onwe ya izuru oke. N'etiti ahụ siri ike, ị na-egosi onwe gị, n'ọdịghị chi ọzọ dị ka gị, izuru oke n'ebe. Chiọma mụ n'onwe ya izuru oke. O zuru gị oke. Isi iyi nke ndụ m izuru oke. Ọhụ m ọ mara m izuru oke. Onye mmeri mgbe niile izuru oke. Chi nke anyị niile izuru oke. N'etiti ahụ siri ike, ị na-egosi onwe gị, n'ọdịghị chi ọzọ dị ka gị. Onye nwe m ịmara mma dị oyoyo, mma oyoyo. Chukwu ọma m ịmara mma dị oyoyo, mma oyoyo. O mma gị dị oyoyo. O mma oyoyo. Chioma mi dị oyoyo. O mma oyoyo. O mma gị dị oyoyo. O mma gị dị oyoyo. Sọ gị onye dị elu, onye dị elu, onye dị elu gị, onye kwesịrị otito jiri bịa. Sọ gị onye dị elu, onye dị elu, onye dị elu gị, onye kwesịrị. Naanị gị bụ chi kasị elu, onye dị elu, Chukwu dị elu gị, onye kwesịrị otito anyị jiri bịa. Sọ gị onye dị elu, onye dị elu, onye dị elu
gị onye kwesịrị ị na-agbanwe ọnwụ bịara igbu anyị ehihie anyị sọ gị na-enye ndụ ịbụ mmụọ na-eri mmụọ bụrụ oke ọkụ na-eri oke aja sọ gị sọ gị onye kwesịrị otito. Ọ ihe anyị jiri bịa ka anyị nye ya otito. Amen and amen. Knowing that with him you are more than conquerors and you can do all things. Of Philippians 4:13, through him that strengthens you. That at the mention of the name Jesus, every knee shall bow. Of Philippians 2:10. Onye Chineke nọnyere, o nwere ihe na-atụ ya egwu. Onye nwere Chukwu nwere ihe niile. Maka na sọsọ Chineke ezorola anyị. The message of today is to encourage us. Ka anyị ghara ikwe ka ihe ọbụla tụọ anyị ụjọ. Ka ihe ọbụla tụọ gị egwu. Maka na ihe ọbụla na-agafe agafe. The first reading mere ka anyị mata ihe ọbụla na-agafe agafe. The responsorial psalm mere ka anyị mata ihe mmadụ bụ n'uche na-agafe agafe. Mana Chineke enweghị mgbanwe ma ọlị. In Malachi 3:6 also, I am the Lord, there is no other. In Malachi 3:6, I am the Lord, I do not change. I do not change. I am the Lord. Of Hebrews 13:8. The message of today, Bomunem na Christi. Bodias, Bonwinas, Bonwanas, Bonwanas. Yandini ne many hamagi megini. Dini Honaya gi megini. Ndị niile mụrụ gị gị mee gịnị? All your friends gị mee gịnị? Ụmụ niile mụrụ n'ụwa gị mee gịnị? Ele nke unu gbaziri m nkịtị? Ele nke unu ọ mụ kwuru ya? Ele nke unu gbaziri nkịtị? Na ọ sị mee gịnị? Kpọọ ha asị. Ma nwa ị na-echu ara kpọọ ya asị. Ọ sị hey, awụrụ m kọrọ. It's the word of God. And also in Isaiah 55:10-11, dịka mmiri ozuzo na-apụghị ichi azụ, mee ka onye na-akụ ihe akụkụ nweta mmiri o ji akụ ihe. Otu a ka okwu ọnụ ya dị. Ha ga-abịa na mmejupụta. And in Jeremiah 1:12, for saying, I look forward to the fulfillment of my word. Ya bụ na Chineke, we monitor. Ma mụ na gị ọkpọrọ di anyị asị. Ma ọ kpọrọ nwunye ya asị, ma ọ kpọrọ ụmụ ya asị, ma ọ kpọkwuru onwe ya asị ha. Even at the bottom, you must also hate gịnị? You must also do what? Ị ga-akpọkwu onwe gị asị. Ele ihe Jesu chọrọ ka mụ na gị mata. Gị legodi anya, if you go to John chapter 2, 1-11, ọ kpọrọ nne ya asị ma mee the first miracle. Ama m anyị niile ga-aza ya ọsịsọ mba, ọkwa eziokwu. Ọ kpọrọ nne ya asị. Now mind n'oge ya bịarube. Mana ile anya, watch ya. He was on his way to Jerusalem to be crucified. And o lele anya, lekwe ndị ga-eme gịnị? Ndị ga-take the battle. Ndị ga-adị committed. Ịma atụpụ nkịta akọrọ egosie. Ka ha ghara ikwu ka Polo nna ndị akọwara m ihe ofuma. Ọ ya mere o ji agwa anyị that gospel, ọ bụrụ na ị ga-aga ịlụ ọgụ, ị ga-ebu ụzọ si tie mara ma ngwa ọgụ gị ọ kakwa ngwa ọgụ onye ị na-aga ịlụso ọgụ. Ọ ya mere ị ga-arụ ụlọ, i buru ụzọ pịa ma imekwere gịnị? I nwekwere ego ị ga-eji wee mee gịnị? Mejupụta ihe ndị a ka ị ghara ịbụ 1 year 1 block. Ma ihe ị chọrọ ime osikwe gị n'obi.
Ọ ya mere onye ọbụla ga-abụ nwa onye otu Kristi ga-ebu ụzọ kpebie n'onwe ya. Sirach chapter 2 1-1 Sirach 2:1-2 ọ sị gị ọ bụrụ na ị ga-abụ nwa azụ m, kpebie n'onwe gị na ị ga-abụ nwa azụ m, mana chezie aka mee gịnị ọgba aghara mmegide nkwutọ ọnwụnwa ga-abịara gị karịrị akarị. Ya bụ Jesu hụrụ nne ya n'anya, hụ nna ya n'anya, mana ha egbochighị ya ịza oku nke afụfụ. Ọ ya mere ị ga-eji bụrụ obe. Ewọchịkwa in John chapter 19 26-27 tupu ya ekubie, o mekere sure na nne ya nwere rightful place. Amen and amen. Ya bụ we are to take this not otu ahụ bluntly, but onye nwe m chọrọ ka mụ na gị mata bụ gịnị? Chineke ị na-efe, onye ị bịara ka ife, ị nyere ya priority in your life. Ụna na otu m na-ekwu? Amen and amen. O nwere ndị nọ n'ụra, ikekwe ha gara night shift. O nwere ndị ụra buru, ikekwe ha due to Sunday obligation, ha sị ha ga-agarịrị ụka ma hie ụra. Ya bụ Chineke a mụ na gị bịara ebe anyị ife. In John chapter 4, ọ sị ndị ga-efe ya n'ime mmụọ na n'eziokwu. O si gị n'ala obi pụta. Onye ọbụla nwere weekly schedule, kwa eziokwu. Ndị ga-aga ọrụ n'abalị ụnụ mama, ndị ga-aga echi ụnụ mama, mgbe ị dị free mama, ọkwa eziokwu. Chukwu ị na-efe o nwere weekly schedule in your life. You know, the system we are is so structured that you don't even have time. Little time ị nwere ebe gịnị ka m gaa hie ụra zuo ike. Ọgwụnụ mama, that's the way the system works. Not minding if you don't queue in, you can't pay your bills. In the mix of that conflicting priorities in your engagements, do you have time for God? I'm asking, all the too much, matakwa, ihe mmadụ bụ n'obi na-agafe agafe. So onye nzuzu si na nwe ihe dịka chi. Ibiri wenda, ibisi anda, mana ihe a ga-emechi. Mgbe ị kulitere n'ụra taa ikpere ekpere, ọ bụrụgodu so n'aha nna. I remember I was telling my parishioners back home na our parish m nọ, and ha ka na-emekwa ya, are just not far from here. And I take him 1 month, he pay 5 decades of rosary. 1 month. I be first one, I pay first mystery. You mean Kang in Kembo? I bet the way about Sunday and cause they pay in Cabo. You say no? You can't got the hand out working here. Because they pay in Cato, because they pay in Can. Why? I said, I keep one how long, how when you can have Hagia Quezia beer. Ihe Chuku on a Nokyo Kunopi. If you go to Isaiah 63 or singing, my body pines for you like a dry, weary land without water. So I gaze on you in your sanctuary to see your strength and your glory. You see where your strength is coming from. Of Acts 1:8, when the Spirit comes, you shall receive power. You see where your strength is. Energy is the ability to do work. So without spiritual energy, your physical energy is in shambles. You got a whited sepulchre. Physically, embodiment of beauty, but spiritually, you are nothing. Priority. Get home, anya kwadochana mama. Make it up. Color 1, color 2. Code 2. And then I may have na kwe ndi anaga liha na kwe ndi aneme dress ana dem pre and post. I got one makeup artist kwe. Yes. I got one gara for makeup. Get who pre makeup, post makeup. After post makeup, I got compare with the two. Yeah, but times we take time to take care of our flesh. But we don't have time for our soul. Whenever anyị na-aga. And ebe anyị na-aga ụmụ Chukwu, if you go, just like some this Onye Aboma,
89 and Psalm 90. Or 10 to 11, our lifespan is 70 and 80 for those who are strong. Imagine man wow for these 80 and 90 years. Where you're going, that 500 years, 1 million years, 2 million years, either way. If you have priority for God, or say so to say, you must adore him, you must reverence him, respect him. You have basic care towards these people. Maybe especially when under your care. Mana imechazi ihe ndị a niile ka anyị ghara ichefukwe na anyị ga-akwụrụ n'iru Chukwu. Of Hebrews 9:27, that it is appointed unto man to die once, and after that death comes judgment. God is not your age mate. Isaiah 45:6-8. I say, I am the Lord, there is no other from the beginning. Revelation 1:8-9, I'll say 17-18, I'll say Alpha and Omega. Of Isaiah 9:7 following, the beginning and the end. I'll say I was once dead, but now I'm alive. I have the keys of life and death. Of Deuteronomy 30:15 following. Elenki ichoro ndụ, ulekwe ndụ, ichoro ulekwe. Onye abụsị, ole ebe ndụ dị na Chukwu. Chukwu bụ onye nwe ụwa, Chukwu onye kere igwe. Ihe anya na-ahụ na-eduhie ụwa. Mụwa amaghị na Chukwu nke igwe, oriri na ọṅụṅụ nke ụwa ha bụrụ ebe ndụ dị, ịkpa akụ n'ụba nke ụwa ha bụrụ ebe ndụ dị n'aka Chukwu. Ihe anya na-ahụ na-eduhie ụwa, mụwa amaghị na Chukwu nke igwe. Have you encountered him to believe? That personal encounter with God. And I say, mortify this flesh for your soul, for the good of your soul. I think our prayer point today should be that I may know you. That I may know you. Remember Philippians 3, that I may know you and know the power of your resurrection. That I may know you. Remember the apostles were with him, but still they doubted his resurrection. In John chapter 20, they doubted him. You must pray to encounter and to know him. Trend in the social media. Christianity is a scam. Of personal encounter. I could just say, make him number one. Amen and amen. How many minutes in Kuber? But in carrying the cross, I forgot to check my time. Sorry. How many minutes in Kuber? But in carrying the cross, amen and amen. Listen, that you didn't make it to heaven. You have no justification. Because our life is all about the cross. What is it? That is your life. That is your calling. Now, that your sabotage or namadu majorogi on car is not an excuse. Your life is a life of the cross. Mana Jesu bezirika mana gemata na fufuni na hena ta seen him with you on your way to Calvary. Maganonyo bula buobe to the point of crucifixion. On here ji piawaga zundi meri ihe ọma kpọọ gị ihe ọjọọ kwuo okwu asị megide gị ndị chere echiche ọma chere gị echiche ọjọọ ndị zọrọ ndụ a na-achọ gị ọnwụ is part of the cross. Amen and amen. And remember, you are not to fight back because you are on your way to crucifixion. I don't know if you understand me. Ya bụ na Kristi ka anyị onye nwe anyị
Enigwe is difficult. Mana anyị ga-agba ọsọ ya rịọ Chukwu for the grace of first reading of the book of wisdom. Ka Chukwu nye anyị the grace ịmara ihe nke ụwa. The first gift of the wisdom, the first gift of the Holy Spirit is wisdom of Isaiah 11 verse 2. Ka anyị mara ihe nke ụwa achọ ihe nke enigwe. Maka na ịgụwa logic onwe onye a ga-agbaghara. Onye bụ onye ọma? O nwere onye bụ onye ọma? Ọ ya ka onye hụrụ n'anya ga-eji megide gị. Nne emegide nwa. Enwere ebe nne na nwa na-ekpe ikpe. Enwere ebe enyi na enyi na-ekpe ikpe. Enwere ebe di na nwunye na-ekpe ikpe. Onye ahụ na-ekpere unu udo, ọwụ ya aka mma. Amachi ụwa judge. Ele ọnụ dịrị anyị ụmụnne m. Have you decided to follow him? There are ups, there are downs. Manamata, in Matthew 11, verse 12, in Matthew 5, 11 to 12, also, all who persevere to the end shall be saved. I won't decay n'ụzọ. Come on, the bagide n'ọsọ ruo n'isi njedebe. Ka ire onye nwaanyị ka onye n'anya aka. Remember Luke 9:25, also, kedu uru ọ ga-abara mmadụ ma o ritecha ihe niile nọ n'ụwa n'uru? Mkpụrụ obi ya eme gịnị? Efunala ya. Chineke ekwekwana ka onye anyị the grace ka ọ ga-abụ anyị bisia n'ụwa anyị niile enwe ike iji ọṅụ. Ndị ahụ ọ ga-asị, now enter into the home of my father, of Matthew 25:31 following. Ka mụ na gị na anyị niile nọ n'ebe a, because we are here as a family, ka anyị niile sonye na ndị ga-enweta aṅụrị nke ndị ebi ebi n'ikpeazụ. Udo dịrị unu. Ekwe m n'otu Chineke.
Ekpere nke ndị kwerenụ ngwanụ ka anyị chịkọta onwe anyị rịọ Onyenwe anyị ka o nwee ike inye anyị amara na mmụọ nke anyị ga-eji wee ghọta ọrụ dịịrị anyị n'ụwa a iji mee uche ya gbanaha ụwa niile wee nwee ike iji obi anyị niile mmụọ anyị niile wee hụ ya n'anya. Zanumo na zanumo mgbe mkpọrọ gị Chineke nna zanumo zamo zanumo na zanumo mgbe mkpọrọ gị Chineke nna zanumo. Maka ndị niile kwụsịrị ma ọ bụ jụ ihe niile n'ihi iso ụzọ Jesu ka ha na-enweta ọṅụ n'ụzọ ha họrọ, anyị arịọ gị dị nwanne anyị. Zanumo na zanumo mgbe mkpọrọ gị Chineke nna zanumo. Maka ndị niile na-ata ahụhụ n'aka ndị omekome ka ha nwee olileanya ọhụrụ n'ọdịnihu nke ikpe ziri ezi na udo, anyị arịọ gị dị nwanne anyị. Zanumo na zanumo mgbe mkpọrọ gị Chineke nna zanumo. Maka ndị lagoro ezumike nka ka ha nweta ụzọ ọhụụ iji bie ndụ okwukwe ha nke ga-enyere ha aka ikwudosi ike na ndụ ha niile, anyị arịọ gị dị nwanne anyị. Zanumo eze zanumo mgbe mkpọrọ gị Chineke nna zanumo. Maka ndị na-etolite etolite ka ha mata ike mmụọ nsọ nke ga-enyere ha aka ịhọrọ iso ụzọ ibi ezigbo ndụ ma zere njọ, anyị arịọ gị dị nwanne. Zanumo eze zanumo oge mkpọrọ gị Chineke nna zanumo. Maka anyị niile gbakọrọ n'oche nri Eucharistic dị nsọ ka anyị na-echeta ma jiri obi aṅụrị na-anabata ndị nọtere aka n'ebe ụka nọ, anyị arịọ gị dị nwanne anyị. Eze zanumo ebe mkpọrọ gị Chineke nna zanumo. Maka ezumike mkpụrụ obi ndị kwere n'o gara aga, ọkachasị ndị anyị na-echeta na Jamasị taa, ka Chineke mere ha ebere kpọbata ha n'eluigwe, anyị arịọ gị dị nwenụ. Zanumo Chineke zanumo mgbe mkpọrọ gị Chineke nna zanumo. Ngwazienụ ka anyị were okwukwe hulata isi kọsara Chineke ihe ahụ esi ya za gị, ebumnuche nke si n'ala ala obi, ihe mwute nke obi, ihe nke anya mmiri nkọcha, ihe na-eme iji mara ya, iji nọrọ ya otu aka. He is your father, he is your maker. Job beginning say, take control. Job beginning say, I want to be your son, I want to be your daughter. Reestablish your commitment with him. Rededicate your commitment with him. Fortify your life, your family in his blood. Remember the blessings of Isaiah 8:18 that I and the children God has given to me are for signs and wonders. Riochukwu, let him have his way. Site n'enyemaka nke nna anyị dị asọ ka anyị na-achịkọta ekpere anyị. Ekene Maria.
anyị arịọ site na Kristi Onyenwe anyị. 75.
ya. O meworo m ya o meworo m ya o ogologo ndụ nke ikwu m apụghị inye n'umo mana ụtarị ahụ nke ikwu m apụghị ịnara m ịma na ọnwụ na obe nke enyi m apụghị nwere m olu m ya nwanne m amara ya amara ya baruba na-ebe nna amara choko baruba na-ebe nna nwanne m amara ya o amara ya o meworo ya o meworo ya ihe mmadụ apụghị nara m ihe mmadụ apụghị imere m ogologo ndụ nke enyi m apụghị inyenu m mana ọnwụ na-ebe nke ikwu m apụghị ịnwụrụ m mana ụtarị ahụ nke enyi m apụghị ịnara m o meworo m ya nwanne m amara ya amara ya amara chọkwa bara ụba n'ebe m nọ amara chọkwa bara ma nwa nganga n'ime Chineke nwanne m abụ ya kacha mma o ma nwa nganga n'ime Chineke gị ịhụga na ọ bụ ya kacha mma onye na-eme ya mma n'ime Jizọs onye na-eme ihe Chineke na-achọ ilebe onye ahụ dị ga-ama ya sista ma ịbụ nwa Chinemere mewe nganga n'ime Chineke m ọ bụ ya kacha mma elu ụwa ọ dị mma dị njọ
ọwa n'ụmụnne m n'ụmụnna m ka aja mụ n'ọnụ bụrụ ihe ga-amasị Chineke jike niile nọ na-efe gị ka o wetara anyị ikwudosi ike na ịdị n'otu site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile n'ebe niile o nna dị nsọ Chineke jike niile onye dị ụwa tụwa site na Kristi dị nwe anyị onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito ka anyị ji bụrụ agbụrụ aghọtara aghọta ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ ndị Chineke wetara onwe ya ka anyị bụ ndị si n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube na-ekwupụta akọrọ gị n'ụwa niile n'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ niile nke n'igwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nsọ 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 ka Chineke dị nsọ o sepụlụ ụwa Chineke ka igwe ndị agha eluigwe na ala jupụtara n'ebube gị Hosana n'elu kasị elu Hosanna n'elu kasị elu Hosanna n'elu kasị elu Hosanna Hosanna n'elu kasị elu Hosanna n'elu kasị elu Hosanna n'elu kasị elu Hosanna nsọ Chineke nsọ ka Chineke dị nsọ ọ dị ngọzi bụ onye bịara n'aha onye nwe anyị nsọ Hosanna n'elu kasị elu Hosanna n'elu kasị elu Hosanna n'elu kasị elu Hosanna. Ịdị nsọ ezie dịwa na mbụrụ isi nke adịmasọ ọbụla
Ya mere anyị na-arịọ gị doo ihe ndị a nsọ site n'ịhụkwasị mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha, ka ọ na-enye ekele na otito nyawa ya, nye ya ụmụazị ya na-asị, naranụ m kegharịenụ ya unu niile, ka abụ ahụ ka a ga-eduru onye maka unu. Etu ahụkwa ka o si mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele na otito, bunye ya ụmụazị ya na-asị, naranụ m ka aṅụ ọnụ ya unu niile, ka biko nsọ nke ọbara ka ọwa ndị ọhụrụ dị ebighị ebi a ga-agba ya n'ihi unu na n'ime mmadụ, ka e were gbaghara njọ ga na-emenụ nke ha na ncheta nke. Ihe omimi nke okwukwe anyị na-ekwupụta ọnwụ gị, dịwenụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri kwụrụ n'ihu gị na-efe gị. Anyị juma na-arịọ ka anyị bụ ndị na-eketa oke n'ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpokọta ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya, ya na pope anyị bụ Leo na archbishọp anyị bụ Jose na ndị echiri echi niile. Chetakwazie ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ na-arahụ ụra were ebere kpọbata ha, na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Anyị na-arịọ ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, na di ya bụ Josef dị ngọzi, ndị apọstụl dị ngọzi, na ndị nsọ niile ndị mere uche gị kamgbe ụwa tụ ụwa, keta ekpe ndụ ebighị ebi, ka anyị sorokwa ha na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Per ipsum et cum ipso et il ipso est Deo Patri omnipotenti
Unitate Spiritus Sancti, omnes honor et gloria, per omnia saecula saeculorum. Ebe enyerela anyị iwu na-enye ndụ, anyị abụrụ ndị ji nkụzi nke Chineke wee zụọ, ka anyị were nka m obi kpee na anyị nọ n'eluigwe. Nye anyị tata nri nke mbọsị anyị. Zọpụta anyị na-arịọ gị, o sepụlụ ụwa na-ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'ihe aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanaha nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị, Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Enekwana anya na njọ anyị ga-aka ma n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo n'ịdịkọ n'otu mgbe niile ka uche gị si chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebi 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 ebi. Udo nke sepụlụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo. Lee nwa atụrụ nke Chukwu. Lee diwe anyị Jesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
55, 55.
That reference is not. O sacrament most holy, O sacrament divine, of praise and all thanksgiving, the every moment. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, okwu gị na oriri nsọ gị na-enye ndị kwere na gị nri, na-enyekwa ha ndụ. Otu anyị si mezuo ememe àjà nwa gị ị hụrụ n'anya, sikwa otu a mezuru anyị ebumnuche anyị site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ. Anyị nwere obere ọkwa one ma one. Afa ndị a mma akpọ kịta. Our youth and young adult, these are your certificates. I will call the names at the end of the Mass. You go to Kalista Ezokoye and collect your certificates. Emmanuel Chukwunonye, Kosi Sochukwu Udeze, Izuchukwu Ezeonu
Peter Mbagwu, Gịnị ka Chukwu Onwelingo, Tochi Okoro, na Chibuike Ibe. After the Mass, go to Kalise Okoye and collect your certificates, please. Monetized Bazaar nke anyị mere n'ọnwa Ọgọst, dịka anyị si were kwekọta were kwue, last Sunday bụ ụbọchị ikpeazụ, ma dịka o si wee dịkwọ, result aka ga-akpọla anyị bụ na October 1st Sunday. O nwere ndị kasị na ha enweghị oghere ijenụ, anyị masị ọkwa ọnya bụ nkata anụ edobere ebe a, ọ bụ general nkata. Onye na-abịa ide enwere envelopes n'azụ, ndị ushers ga-enye gị envelope n'azụ ebe anwa. Ọ bụrụ na iji ego itinye n'ime ihe, ide afa gị, lote ka ide zone isi na ya. Ọ bụrụkwanụ na remember the check bụ make it to say Eugene. So ọ bụrụ na mmacha ọkwa onwe ndị dị etu a, I know enwere 1 or 2 families si mbiko na ha ya aga tata, unu ejebe n'azụ kịta dị nkwadebe. Etu a ka ọ dịkwa ezinụlọ ọbụla ma onye ọbụla ma otu ọbụla na-asị na ha ejero, mana nke ha chere dịka o si wee metụta ha na ozubero na ha ka chọrọ imekwa ọzọ, oghere dị. Mike na Jovita Alofoje si ka nkene unu niile, anyị niile ka anyị si were gbatalụ ha mkpu akwa, ọkachasị nwanne nya akara ụka ebe anụnwa na ọ tụrụ ha n'anya nke ukwuu, na ha na-ekene anyị niile wee na-ayọkwa ka Chineke n'ụzọ abụ n'ụzọ unu si wee metụtarụ ha, ka Chineke kwụghachi unu ụgwọ mmaji. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a, ha kwụrụ ọtọ. First time worshipers with us. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers. Anyị nwere ndị dị etu a. Nekwe na anya kụpụ aka n'aka nne m. Anyị na-ekene. Anytime you are around, please come back and worship with us. You are always welcomed. Thank you. O shiro m were bịa nwata akwụkwọ, o wee na-anachiga n'izu ụka anụ a na-abanye, wee sị na ya abịakwa ka ya shiri ushi ndị Igbo, o ya abịa larụkwa ebe ya nọ, ya were ka na-enwere aṅụrị. Fada Ireneus, kedu ebe ị nọ? Ebe nwa ka emere ibi ya, obi adịghị ụtọ. Anyị na-ekelekwa Fada Uche nke so wee kara anyị mụnye ọfụma, nwanne anyị nwoke. Then Fada Remi Udeze, onye nke bụ ya bụ the celebrant nke maasị anyị tata. Ọ na-ada abịa tata bụ ụka ikpeazụ anyị na ya aka ebe anụnwa na holiday anụnwa, nyanwa ya anachigaba be anyị. Fada tata ka echi, Tuesday nyanwa atọlụ nachigakwa ebe o si wee bịa Ọlụ Diocese. Anyị wee na-ekene ya ka anyị kụpụrụ na ya aka, ka anyị na-elotakwu ya n'ekpere. Kịtazi ndị na-abịanụ for monetized bazaar, ọ dịkwa ka biko nye anyị onu ofu ukwe na ha abịabago ozugbo, ka anyị gbagotebe. Fada ọ sị na ya weta mmiri, weta holy water. Fada ihe niile m nwere n'elu ka anyị bịara nwere no onye ceremony, nyere gị ya.
bịabanụ akụ Mmanya niile dakpapụ nwere n'ụwa a, onye nyere gị ya? oke menụ ka anyị ebedo Nwa ọma ahụ iji n'anyara isi, ọ bụ onye nyere gị ya? Akwụkwọ ahụ gụtara n'ụwa a, ọ bụ onye Ọ bụ kwu gị ezinụlọ n'azụ? ezinụlọ Ogunna ya Ihe ahụ iji n'anyara isi, ọ bụ onye nyere gị ya? Ogbodo wee na-eso ha n'azụ iji n'anyara isi, Ezinụlọ Ogbodo wee onye na-ekwu kwu gị n'azụ? Ihe ahụ ị nwere n'ụwa a, onye nyekwara gị ya? Greg Onye bụ nwa Chinemere, nwa Chinemere ka m bụ. Onye bụ nwa Chinemere. Ogbodo bụ ha nwa na-abịa ezinụlọ Ogbodo Onye bụ nwa Chinemere. Ogbodo Dịka iwu na m ịbụ nwa Chinemere. Aka Ogbodo bụ nwa Chinemere. Ndị Chukwu mere ihe ọma, kenenụ ya. o nwere ndị ọzọ ka a na-abịa Ndị Chukwu chọrọ mmanya, kenenụ ya. Mary Grace Okoye ọ bụ ya na-abịa Nwa Chinemere ka m bụ. Mary Grace Okoye ọ bụ ya Nwa na-abịa Chinemere ka m bụ. Grace Okoye bụ nwa Chinemere. Grace Okoye ọ bụ ya na-abịa Mama Ejima ịbụ nwa Chinemere. anyị na-abịa ka anyị na-abịa Latest grandma bụ nwa Chinemere. Nwa Chinemere ka ebu. o nwere onye ọzọ ka anyị na-aga nọ onye nwere Onye bụ nwa Chinemere. Onye bụ nwa Chinemere. nke a bụ Onye Chukwu chọrọ mmanya, kenenụ ya. Onye Chukwu mere ọgọ ya, kene ya. Nwa Chinemere ka m bụ. Ndị nna bụ a sị na ukwu ọjị ọ bụ ha na-abịa ukwu ọjị bụ ha na-abịa ọ bụ ukwu ọjị na-abịa ọ bụ ukwu ọjị na-abịa udo ga-adị ebe ịhụnanya dị ebe ahụ ka udo ga-adị kwebe udo ukwu ọjị kwebe udo daalụnụ ukwu ọjị daalụnụ na-ewelite n'onu ọ bụ ukwu ọjị na-abịa ọ bụ ukwu ọjị na-asụ ude na-asụ ukwe ya ha bịara n'ụdede nke ọma mere ndị ukwu ọjị na-aga ndị gramma anọ m na unu na-abịakwu unu si na nke unu mere ezuro ndị gramma kedu ebe unu nọ ka ezi ndị gramma si na ha na-abịa na nke ha mere ezuro
akọtụ amị ya ndị grandma bịabazianụ okay. a gwara onye bịaba ya dee aha zonu gị ma ọ bụrụ grandma bụrụ ukwu ọjị ide nya ụkọchukwu anyị ma ebe o ya ejezi mana jefu basket ka e nwere fe onye ọbụla. Anyị na-ekene ndị niile were kwukwa oghere kado anyị etu a ka anyị esi mekwa ya ụbọchị ụka ọzọ ma onwe ndị chọrọnụ ifnọt anyị emechie. Anyị na-ekene ụnụ daalụnụ. Tupu anyị na-aga biko 1 minute Fada Enogu. Otito dịrị Jesu Kristi. Biko enyere m ofu minute. O nwere ihe nchọbụla ikwu mana akpọgonụ m. Cheta na bọsị nke ọzọ m bịa kalụ n'ụka na Ọgọst 10. Agwa m na ihe a bụ nke mbụ m na-abịa njem na mba Amerịka. Enwe m nnukwu afọ ojuju na ebe izi m gbara ụkwụ bụ na obodo a na-akpọ California. Ebe izi m nwetara ndị Igbo ha nwere ọgbakọ n'ebe Los Angeles. Ihe mfụkwa n'etiti unu ju m nnukwu afọ. Aka m na-ekwu aka na-ekene unu na-agbakọta ọnụ wee kpọkuo Chukwu wee pụzie ilo ebe ihe na-eme wee pee ebe a nọ n'ukwu ọjị. Biko achọrọ m isi unu jisikwa n'ike nye ebekwana sọsọ na oriri na ọṅụṅụ. Biko etu anyị si nwee ihe a na-akpọ ụmụnna na be anyị. Ụmụnna maka inyere onwe anyị aka ka anyị fụ na onye daba eme gịnị apanite ya. Otu nsi agbakọ n'ukwu ọjị jikwa n'ofu mma ahụ wee na-aga n'iru site na Kristo onye nwe anyị. Ana m ana na Rome ebe m na-agụ akwụkwọ n'abalị taata. Biko aga m n'elotu m n'ekpere ọ dịrọkwa m ohere na-echetakwara m n'ekpere. Udo dịrị unu. Biko 1 more minute. Oge agwalụ m nyanwa ka bụ onye izi gbara m n'obi. Fada Uche ka m na-akpọlite na amaghị m na ọ ka bịara ọfụ. Ndị nna papa deji unu, ndị nne m ama, the young, hi, okay, ana m ekene unu, ana m ekene onye ọbụla. Biko tata obi na-eme m sụsọ pọrịna maka na ọ bụ 7th of September tata kpọmkwem mere afọ 40 echiri m fada. Tata bụ afọ 40 kpọmkwem 7th of September 1985 ka echiri m fada. So ndị parish ebe m nọ ọwa ozi ka m bịara. Ndị parish ebe m nọ na St. Louis of France, La Ponte, pastọ sị m ọ dị mma ka anyị rie oriri maka nke nụwa ya ka ozi aha ka m na-ebutere unu maka na ndị be anyị sị mmadụ ka eji aka. Onye amekwe na La Ponte aha ọsụsọ mụnwa onye ojii nọdụ ya, ahụbeghị onye ojii ọzọ. So ọ dịkwa mma unu bịa unu na-enwe ike ịbịa ma ọ ga-abụ na ọnwa agba 27 27th. Mass ga-abido na 4:30 in the evening. After that mass ọ bụrụzie reception na hall anyị. So ana m ayọ ndị nwere ike na-ayọkwa unu nwere ike ịbịa kwado m ụbọchị ahụ ka anyị ga-eme mmemme iri oriri maka afọ 40 anyị chiri fada.
Thank you very much. Anyị ga na-ayọkwazi unu ka unu cheta anyị n'ekpere. Anyị ga na-echetakwa unu n'ekpere maka na nke iru ụka Chineke bụ onye ga na-edu anyị ruo na ndụ ebe ebe. Amen. Ebo ụkọchukwu ebebe n'usoro nke Melkisedek, n'usoro nke Melkisedek, ebo ụkọchukwu ebebe n'usoro nke Melkisedek. N'aha Father Jude, anyị na-ekene ya. Anyị na-ekene Father Jude n'aha Chineke maka ohere o nyere anyị. Na-ekenekwa Father ọ dịrị izi. Ozugbo ọ sị fọt si ọ dịrị izi o. Eme onwe m dịka m gwara ụnụ, I just did my 15th anniversary. Ama m otu ọ dị m, ma ya fọzie ya nwa bụ 40th anniversary. Ọ dịrị izi ihe anyị na-ahụ ọsọ Chukwu ma. So thank you, biko ndị ga-enwe ike, biko is not easy. So onye ọbụla bịara ebe a, ọ na-achọ ọlịla dute otu unu si eme ihe. Onye a si jide ka o ji, ya ma na nke ọ na-eme dị mma, jisie n'ike, were n'otu obi na-aga. Ụwa m ọzọ achọwala ebe ị ga-aga zuru ike, ọkwa ebe a ụnụ nọ, nwekwa ebe ọzọ. Ya bụ jisie n'ike, Chukwu gọzie ụnụ. Dịka nwanne m nwoke kwuru, eme onwe m ga-alawa Tuesday, ya onwe ya na-alaghachikwa ebe ọ na-agụ akwụkwọ, ma onwe m na-alaghachikwa ebe m na-arụ ọrụ. Fada na-anọ ya landlord. So lezie n'anya anya, lezie n'ọrụ nke Onyenwe anyị nọ n'aka ụnụ ọrụ anya. Asị m ọ ga-adịrị anyị niile mma, ụbọchị taa ga-amara anyị mma site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Site n'ezi ọlụ na-eme aka nke na ịdị asọ, ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa agwụsịgo. Iri Chukwu.